careful about the seeker. Thank God I fixed it. Yes, fix it. Yes.
bịanụ ụmụ Chineke anyị kpọọ isi ala nye ya n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata ka ụka Chineke gazuru ụwa niile na-eli olili nke atọ n'ime otu dị ngọzi. Anyị na-ekene Chineke maka ọmalịcha ụbọchị tata, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ya niile. Ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ozidata atọ n'ime otu dị ngọzi, ka ha na-edu anyị, ka ha na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị nnụnwa, ka anyị natazie isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile na ụmụnna m na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọgbọ, na ndị mmụọ na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rọbara m sebụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị too gị, anyị kwupụta ọrụ ọma gị. Anyị esekpụrụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Anyị ekele gị n'ihi
Chineke nna izitere ụwa okwu nke eziokwu na mmụọ nke ido nsọ were mee ka ihe omimi gị dị ịtụnanya chawapụta n'ihu mmadụ. Biko mee ka anyị bụ ndị na-ekwupụta ezi okwukwe mata ebube nke atọ dị ngọzi dị ebighị ebi, ka anyị were segwere ịdịkọ n'otu dị n'ike ebube eze gị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ilu. Amamihe nke Chineke na-eti mkpu na-asị, onye nwe anyị kere m n'oge ebumnuche ya pụtara ihe tupu o kee ihe ọbụla ọzọ. Abụ mbute ụzọ nke ọrụ ebube ya site n'ọgbọ niile, site na mgbe ochie n'isi mbido tupu eke ụwa apụtala m. Amụọla m tupu ogbu mmiri ọbụla adị, mgbe a na-enwebeghị isi iyi ma ọ bụ mmiri ọgba n'elu, tupu ugwu ukwu ọbụla apụta n'ụwa. Amụọla m tupu ugwu nta ọbụla apụta, mgbe a na-emebeghị ala na mbara ọhịa ọbụla, tupu enwe àjà mmiri ọbụla n'elu ụwa. Anọ m ya mgbe e kere mbara igwe, mgbe ahụ akpara oke ahụ dị n'etiti mbara igwe na ogbu mmiri. Mgbe ahụ o mere ka mbara igwe sie ike, bịakwa mee ka ntọala ụwa gbaa mgbọrọgwụ. Mgbe ahụ ọ kpara oke nke oke osimiri na-agaghị agafe,
iji mee ka mmiri ghara ịnụpụ isi n'iwu ya. Mgbe ahụ anọ m ya n'akụkụ dịka omenka. Ihe m na-amasị ya kwa ụbọchị. Oge niile ana m egwuri egwu n'ihi ya, na-egwurikwa egwu n'elu ụwa. Ihe ụmụ mmadụ na-eme na-amasị m. Okwu nke oseburu ụwa. Onye nwe anyị Chineke anyị, lee ka aha gị si dị ebube n'ụwa niile. Mgbe m lechara mbara igwe nke bụ ọrụ mkpịsị aka gị rụrụ, bịakwa hụ ọnwa na kpakpando ebe i nyere ha ọnọdụ, gịnị bụ mmadụ na ị na-echeta ya? Gịnị bụ nwa mmadụ nke na ị na-akpachapụrụ ya anya? I mere ya nke na ọ fọdụrụ nwatakịrị ka ọ ghọọ mmụọ ọma, iji ebube na nsọpụrụ kpube ya okpueze. I nyere ya ike ka ọ na-achị ihe dum i jiri aka gị mee, bịakwa were ihe niile tinye ya n'okpuru ụkwụ. Ma atụrụ, ma ehi na anụ ọhịa niile, ma nnụnụ na-efe n'elu, ma azụ nọ n'oké osimiri, ma ihe dum na-egwu mmiri n'okporo ụzọ nke oké osimiri. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Rom. Ebe a gụrụla anyị na ndị ezi omume site n'okwukwe, anyị na Chineke dị n'udo site n'aka onye nwe anyị Jesu Kristi. Jesu akpọbatala anyị n'ime amara Chineke site n'okwukwe. Anyị na-erugharịkwa n'ihe amara ahụ ugbu a. Anyị na-aṅụrị ọṅụ n'ihi na anyị nwere olileanya na anyị ga-eketa otito Chineke. Ma ọ bụghị naanị nke a, anyị na-aṅụrịkwa ọṅụ n'ime mkpagbu anyị niile, n'ihi na anyị ma na mkpagbu na-arapụta ndidi, ndidi na-arapụtakwa agwa ọma site na nnwale, agwa ọma na-arapụtakwa olileanya. Olileanya ahụ adịghịkwa aghọ anyị ahịa, n'ihi na Chineke wụsara ịhụnanya ya n'ime obi anyị site n'aka Mmụọ Nsọ ahụ o nyere anyị. Okwu nke oseburu ụwa. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, Chineke ahụ dị adị, onye dị ugbu a na onye na-abịanụ.
anyị nọnyelụ nọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ndị ụmụazụ ya sị, enwekwara m ọtụtụ ihe ọzọ m ga-agwa unu, ma unu agaghị anabata ha ugbu a. Ma mgbe mmụọ nsọ, mmụọ nke eziokwu ahụ bịara, ọ ga-eduba unu n'eziokwu niile. Ọ gaghị ekwu naanị n'onwe ya, kama ọ ga-ekwu ihe niile ọ nụrụ, kọkwara unu ihe nke gaje ịbịa. Ọ ga-enyekwa m otito, n'ihi na ọ ga-esite n'aka m nata ihe ọ ga-akọrọ unu. Ihe niile nna m nwere bụ nke m, nke aka m ji sị na mmụọ nsọ ga-esite n'aka m nata ihe ọ ga-akọrọ unu. Oziọma osebụwa. Amen. Otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọtaghị alụ. Keke unu mere. Okay. Aka mara mma ka m ga-akụrụ gị Chineke mụọ. Aka mara mma ka m ga-akụrụ gị onye na-eme mma. Kụbara ya ka mara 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 mma. Egwu mara mma ka m ga-agbara gị Chineke mụọ. Egwu mara mma ka m ga-agbara gị onye na-eme mma. Gbabara ya egwu mara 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 mma. Ukwe mara mma ka m ga-ekwere gị Chineke mụọ. Ukwe mara mma ka ị ga-ekwere gị onye na-eme mma. Kwebere ya ukwe mara mma. Kwebere ya ukwe
kwebere ya ukwe mara mma, kwebere ya ukwe mara mma, aka mara mma ka m ga-akụrụ gị Chineke mụọ, aka mara mma ka ị ga-akụrụ gị onye na-eme mma kụbara ya aka mara mma, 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 kụbara ya aka mara mma. Amen. Tata ụka gazuru ụwa niile na-eli olili atọ n'ime otu dị ngọzi, Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. Ọnya melụ mgbe ọbụla anyị na-achọ ibido aja mas, kedu ihe anyị na-eji ebido? N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye ọbụla ekwuo amen. Kedu ihe anyị na-ekwu ahụ? N'afa Nna na Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ ka anyị ji aka ụka n'ụwa. Onye ọbụla eme gị na-asị anyị kwenyere. Ọ ihe anyị na-ekwu. Ndị na-akabakwa ụka kagide ụka kagide ụka, oluo na ngwụcha ụka, kedu ihe ọzọ a ga-ekwukwa? Na anyị na-achọ isi unu pụba n'ụlọ ụka ka Chukwu ji ike niile ahụ gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọ na-ekwukwa gịnị? Anyị kwenyere. Ọkwenye bụ ihe anyị na-alụ. Den anyị chọọ ili nni, ndị Katọlik ebido n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ ekwuo amen. Ama m na ụfọdụ bụ sọsọ na be ha ka ha na-ekpe ekpere a. Unu pụta na restọrant, onye ọbụla edobe aka ya n'azụ, ndị mmadụ emesịrị ị na-ekpe ekpere. Mana mgbe ụfọdụ ma the level of evangelization ị na-eji ihe ahụ eme. Enwego one privilege, amara ma m ekwu gị ebe a. Someday nwere one of my cousins bi Virginia bịalụ, mgbe na-edupu ya, ọ ga-eji ba train na Penn Station. Anyị elute na train station, ọ bụrụ na train ya ga-apụ in an hour, so we have 1 hour. Awesi oke ka anyị banye na restaurant dị ebe ahụ lie nri, maka na alachagodo aka ka e wee na-echekwa ihe a na-eche. Anyị ebupụtazie nri, nsị ya na aka ikpe ekpele, mme n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ amen. Ịmọrụ adịnyekwa onye nke nji bụrụ fada wee gọziri na-eje. Mana the funny thing bụ na ka m na-ekpecha ekpere ahụ, ka m fụziri ndị nọ m n'akụkụ etu aka ha si ene m ka ewu akpụ eje ụka. Nzi a na ọ dị ka nwudoro ndị a ga-asị ka ekwu onye na-eme n'afa Nna niile ebe a. Ọ dị ha very strange n'anya. M wee sị oke na m enwudo ndị a tata, mbịa lie nri ahụ ọsịsọ maka achọrọ m ka ha pụọ ka m wee mekwa ọzọ. Maka na ime ọzọ, you never know who you are converting, you never know who you are touching. So m rush ya nri ahụ ọsịsọ ozugbo na-elichi ya, nsị ya na ka m mekwa n'afa Nna ka ndị a wee malụ na n'ọhịa ekwuru na mbido ka a na-eme gịnị ka a na-ekwu na ngwụcha. Mmekwa ọzọ ya bụ ihe a bụ ụzọ anyị ga-esi were na-akọwalụ ndị mmadụ Chukwu anyị na-efe. Maka ụfọdụ amara ihe ọ bụ. Anetu aka ọ dịkwazị ụmụaka, ọ na-akụziere ha na tupu ha ebido ekpele na ha ga-akọmiti ihe a ha na-achọ ibido n'afa nke Nna na nke Nwa na nke Mmụọ Nsọ. Etu aka ụka Katọlik si wee kụzie. Now ịjụzie onwe gị, Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ, ịbanye n'akwụkwọ nsọ na Old Testament, ị ga-afụ a lot of early part of Old Testament. Sọsọ ihe ị ga na-anụ bụ Chukwu and God said. Ma Chukwu wee sị onye amụma ya je kwuo nke a. Now at that concept, the God we understand at that point is God the Father.
anọ God the Father ka ị ga-afụgide. Then ebe nwetelu little idea bụ mgbe ọ na-eke ụwa ọ sị let there be and there was. Oluo mgbe a ga-eke mmadụ gịnị ka o mere? Ọ sị ka anyị let us. Before Bokura, let there be sun and there was. Oluo mgbe ọ ga-eke mmadụ ọ sị ka anyị kee mmadụ n'oyiyi anyị. Let us create man in our own image and likeness. Now, some theologians say, no mgbe ahụ ka Chineke mepetụlụ about the triune God. Mana ịbịa na-agakwa n'akwụkwọ nsọ, every prophet will prophecy apart from the Father, which is very concrete, about the Son, Jesus Christ. Ịbịa ihe dịka na akwụkwọ onye amụma Isaiah say, a virgin shall bear a son, and his name shall be called Emmanuel, which means that God will come to be with us. Na Chukwu ga-esi n'eluigwe ebe ọ nọ mee gịnị bịa binyela anyị. Onye ka anyị na-ekwu okwu ahụ emeela arụ mee gịnị obinyela anyị. Ụmụaka ebido na-enwe picture of God the Son, na Chineke ga-esi n'ọnọdụ ya n'eluigwe bịa n'ụdị mmadụ bịa binyela anyị. Ị na-enekwa ndị amụma ndị ọzọ, each of them wepụtara a little picture of God coming to save humanity, to save Jerusalem, to save Israel from bondage. About Holy Spirit, Adicharo very clear in the Old Testament. But then were some pictures of the Spirit of God in the Old Testament. A little bit, and the Spirit of God will dwell upon him. But it was not well expressed. It was within the New Testament. Ebido kutebe the Holy Spirit in a more concrete terms. Mgbe Virgin Mary na-achị tụrụ ime ya na Elizabeth, that each of them conceived through the power of the Holy Spirit. Then a clearer picture of the Holy Spirit pụtalụ mgbe emelu Jesu baptizim. Ozugbo mechara ya baptizim, akwụkwọ nsọ sị na ka akpọchala afọ ahụ mmụọ Chineke ọ Chineke wee nọ n'eluigwe sị, this is my beloved son with whom I am well pleased. Then as he can the Spirit of God descended upon him. And when you the prophecy, then it became a transfiguration. And we got that kind of picture on a transfiguration. Now, each of us on one judges, and you will chukwu nna, and you will chukwu nwa, and you will chukwu monso iche. O kana akuzi. Now, you have about 3 persons in one God. Now, kedetos wede, even a substance, he had jibulu chuku, hani nebu chuku, God the Father. I want to say, I call all the hair. Mana, check ambia. How will one substance? But 3 persons. God the Father is the creator of the world. God the Son is the savior of the world. Then God the Spirit is the truth that we profess. Andaka Jesus knows you must say, na mama kusichala ni ihe niile, maka na all is to come and save humanity. Mana my spirit, the Spirit of my Father, will come upon you and he will teach you all truth. N'oge mepe anya unu, n'oge nye unu amamihe zuru ezu. Now, ijuzi onwe gị kedu ka ị ga-esi wee ghọtachi ihe ndị a niile ọfụma. Ọ bụ na ịbanye na history of the saints, so many scholars chọrọ ịkọwa ihe a na-akọwa kịta ka mụ na gị wee ghọta ya ọfụma. St. Thomas Aquinas degidela akwụkwọ degide decha gịnị mee. Onye nwere a very clear picture bụ St. Augustine. St. Augustine is one of the best and the most intelligent human being that ever existed on earth. Very, very intelligent, extraordinarily intelligent. Man Augustine, check katali henwa.
kedu etu 1 plus 1 plus 1 ga-esi wee bụrụ 1? Ọ dị possible? Okay, yeah, which is the picture? I will get to that place. 1 plus 1 plus 1. Augustine na-agbakọkata ihe a, kedu ka ọ ga-esi wee dị possible? Na enwere etu 1 plus 1, because etu ọ bụla isi ide ya 1 plus 1 plus 1, gịnị ka ọ bụ? 3. Isi gosi ka isi n'elu wee dee ya 1 plus 1 plus 1, 3. Isi ka ime ya 1 1 1 1 3. So in any way wee dee ihe ọ bụ gịnị? 3. Augustine na-alụkata maasị nwa. Augustine wee sị mba, na maasị abụghị maasị a ga-alụ n'ime ụlọ ka ya jewe n'akụkụ mmiri ka the sea breeze wee nwee ike na-ekuli isie ebe ọ na-eche echiche Chineke. Mana kedu ebe Chukwu na-anọ? Chukwu ada anọ n'isi mmadụ. Ebe Chukwu bi n'ebe bụ n'obi. This is where love is, because God is love. God lives in the heart. God does not live in the head. And that's why onye ji isi wela atụ Chineke ama achọnata ya. O megwente nata Chineke. Onye ọbụla ji isi calculation wela achefu Chineke n'anya, onye ahụ ama emenata nwunye. The only place you can find God and the only way you can relate with God is from your heart. Augustine emekatazi amekata gbanikata na-echekata ihe nke 1 plus 1 plus 1 1. Augustine sị mba na ihe nke adịrọ possible. Maybe na ndị nkuzi na the Pope na-aghọli anyị. Ọlụkatazi amasị n'ụwa, according to the story he wrote. Onwe nọdụ n'akụkụ mmiri ebe ahụ ọ nọ na-eche echiche. Ofu nwatakịrị nwanụ from nowhere. Nwatakịrị ahụ ji obele cup. Nwatakịrị ahụ lụọ o were cup ahụ jee na mmiri. O ji okuru mmiri. Ana o gwuru obele onunu n'akụkụ mmiri ahụ. So o were cup ahụ kuru mmiri, o jee n'onunu ahụ megide ọgbanye. Ọgbachi ya kwaghazi kuru mmiri, o jee n'onunu ahụ megide ọgbanye. Nwatakịrị ahụ gbagide back and forth. Nọkata Augustine na onwe dịkwa distracted n'ihe niile ọ na-eche. Kwụsịzie ihe ọ na-eche n'ebe nwatakịrị a. Ọ na-ekata nwatakịrị a wee sị ya, nwatakịrị a, kedu ihe na-agalụ back and forth? Ewere kọpụ wee kuru mmiri from osimiri a na-agbanye n'ime obele onunu a. Nwatakịrị a wee sị ya, nye chọrọ ka ya empty this river into this small hole. Augustine nekata ya, ihe agba n'ocean ka ị ga-empty n'ime onunu a. Augustine wee sị ya, oge da ka ya ma na ịmaghị ihe. Kedu ka iso eche na mmiri nụnwa ga-agwụ n'ime onunu a? Na ọ dị ka enwe ihe na-alụ n'ụlọ. Gị na-aba n'ụlọ ka ije nyelu nne gị aka. Nwatakịrị a sị ya mba, n'ọnya nwa bụ Augustine bụ onye enwe ihe ọ na-alụ. N'ọnya bụ onye amaghị ihe. Nya naba ka o jee n'ụlọ ụka jee lụba ọlụ Chukwu nyere ya. Ya kwụsị n'ebe eche echiche nwere isi. That's when Augustine realized that he was wasting his time thinking about the power of God. The day you understand the mystery of God, the day it ceases to be God. Chukwu ama bunata Chukwu na obu na ịghọta Chukwu. That's why the only way we understand God is what? By faith. Onye ka ihe ọgụ nke bụ okwu. By faith. Anọ okwukwe ahụ ka ọ ga-abịa inwezi olileanya, hope na Chineke ga-emelu gị ihe ahụ o kwuru site n'okwukwe. Ịma ghọta Chukwu ọfụma, sọsọ ebe a na-afụ Chineke bụ in your heart. That's why when you love without anything. That's why when you care without anything. That's why when you were generous, ịdị generous ka onye amacha ihe, even ụfọdụ na-enegasị na ịmachakwa ihe. Ịmachara ihe because na isi n'obi eme, isi n'ebe ahụ Chineke nọ were eme. Mana iji ire ọgụgụ isi were na-eme gịnị, it's not gonna work. The triune God is about unity of God. And that brings us to our own relationships in our family. Chukwu nna kere ụwa. Chukwu nwa bịa dozie ụwa site n'ịnwụ n'elu obe. Chukwu mmụọ nsọ bịa gwanye eziokwu banyelu Chukwu. They did different jobs to save humanity. Etu akwa ka Chineke si wee ka anyị n'ezinụlọ anyị niile tata. Enwelu nna, enwelu nne, enwelu ụmụaka.
Each of you na-alụ different jobs in the family. Nne na-azụ ụmụ nye aka ụmụaka niile eto ọfụma n'egwu nke Chineke. Nna na-azụkwazị ụmụ, but also in different forms. Fill gap ebe ahụ nna ama enye nwa aka. Ụmụaka a na-erube isi na-ege ntị n'ihe ahụ nne na nna na-akụzi. These are three different jobs. Ajụjụ anyị ga-ajụzi onwe anyị tata bụ ọlụ ahụ m nwelụ ka nna, kedu ka m si alụ ya? Ọlụ ahụ m nwelụ ka nne, kedu ka m si alụ ya? Ọlụ ahụ m nwelụ ka nwatakịrị kwesịrị ịdị na-erubelu nne na nna m isi, kedu ka m si alụ ya? Three different jobs. Chukwu nna, Chukwu nwa na Chukwu mmụọ nsọ, but they are one in substance. Ha bụ ofu. Kedu ka m si alụ ọlụ m kwesịrị ịlụ ka nna? Am I still responsible? Mana gịnị na-egbu anyị? Ihe na-egbu anyị bụ selfishness. Selfishness. So onwem. And when you live a life of selfishness, you cannot be selfless. Kedu ihe mere na this triune God, they were able to function in different persons? Chukwu nna nye information. Chukwu nwa sị na I can never go contrary to my father. Maka na ọ bụ ihe na-eme, ihe mfụrụ ọ na-eme ka na-eme gịnị ka na-eme. They were all working, onye ọbụla ruo ọ na-eme nke o kwesịrị ime etu o si kwesị ime. Ịbanye n'ezinụlọ anyị, onye ọbụla ọ na-eme ihe o kwesịrị ime. How responsible are you as a father? Ụmụ gị ọ ga-adị proud ịgwa ndị mmadụ what I am today? Ụmụ gị ndị nwoke ọ ga-adị proud ịkwụ n'iru ndị mmadụ wee sị what I am today, I learned it from my father. I have had a situation. Ndị nna m mekwute obele tata maka ụka nna m mma akụlụ na aka ọfụma, mana tata a mefesite unu nchọnchọ. I have seen a situation where a young man say, Papia, or say Papia, nya gwagodi m ofu ihe m mụtara n'aka gị. Papia na-enye. Angịnị ka o ji enye? Sọsọ ihe Papia ghọtara ya mekacha na ọ kwụrụ ụgwọ akwụkwọ. Ịma akwụkwọ ụgwọ akwụkwọ. Sọsọ ya bụ ofu ihe ọ kụziri ụmụaka. Nwoke a nwere ike ịpụ n'ụtụtụ, nnati ọzọ 11 o'clock, 12 o'clock. O hebata n'ime ụlọ. Gịnị ka papa mmadụ na-achọ n'ilo na 11 o'clock, 12 o'clock? Gịnị ka ọ na-achọ? Anọ ije leti a ka o jegide mụta nwa n'ụzọ. Mụta nwa n'ụzọ. Zogharịgide nwa ahụ, zogharịgide afọ ime a na-ekpuchi. A na-ekpuchi izogide ofu ụbọchị omegene ọwa n'afa. Ọjọọ papịa sị ya, apart from na ịkwụrụ m ụgwọ akwụkwọ nje university, gwagodi m ofu ihe ị ga-asị na ịkụzili m as a young man growing up. The father could not defend anything. Nothing. Ọ masị na ya kpọrọgo ụmụaka nọba ha kọwalụ ha, ọ masị na ya kpọrọgokwu ha kọwalụ ha maka Chineke, ọ masị na ya kọwagoro ha etu mmadụ si eto ọfụma. Why? Because na anyị atọ n'ilo. Etu aka ọ dịkwazi ndị nne. Kedu ihe ụmụ gị ndị nwaanyị ga-adị proud of you? Kedu ihe ha ga-adị very proud of you? Isi na my mother is this. Anyị nne ndị nne mbụ amakwa nnu na-eme ọfụma, mana ndị nne mbụ, those of us nọ kịta, I know that most times ị ga-asị my mother na ọ bụla etu a na etu mama m si emie, na ọ bụla etu a na ihe my mother ga-eme, ma ọ bụ mba na m ama eme ihe a because na nne m nọgodi n'ini nụ na m mere ihe a na obi gị agbawa ya. We have so many things we learn from our mothers. Ndị nọ kịta, kedu ihe anyị na-impact on our children? All the very, very vital. Ihe the triune God na-akụziri anyị bụ each of them were very responsible doing their job. Each of them. Kedu ihe bụ ọlụ gị and kedu etu isi alụ ya? Ụmụaka kwazi, the kids, how responsible are you? We are celebrating God the Son today.
How responsible are you? Do you listen to your parents? Or do you just do what you want to do? Somebody sent me a text. The daughter who is either 14 or 15. She said to the father, you cannot tell me what to do. You cannot tell me what to do. I can do whatever I want to do. At 14 or 15, you can do what you want to do? Who said it? Who said it? That's a mark of irresponsibility. That's a mark of not being part of the family. You cannot do what you want to do at 15, at 14. You don't even have that right. You don't even have the divine right. You don't even have the earthly right. We all have to be very responsible. Everybody. The father has to be very responsible and do the job of the father. The mother has to be very responsible and do the job of a mother. And children have to be very responsible and do the job of children. You go to school, and not just going to school. You do all your homework. You do all you have to do. You have to. You don't even have, you must do what you're supposed to do. And not just moving around in all the dailies and groceries in the neighborhood of your schools. You move around there and be hanging out with men and boys and whatever. Everybody has to be responsible. You develop yourself so that you be part and parcel of the family. Ụmụnne m na Kristi, Chukwu mmụọ nsọ na-akụziri anyị today na Chukwu nna na Chukwu nwa to be very responsible in all our vocation, especially because when you are very responsible, then the family will be bonded together. Unu n'anya keta ọ na-afụ na ebe ekwensu si destroy ụka tata bụ n'ebe family. Ekwensu abịago na nke ndị fada nụọ nke ọ nụrụ ya. Because I always say that if the devil wants to destroy the world, obuluzo ọpịarigo the family, ọpịarichachazie family, ọbịazia na ndị fada omegene ọkụri tọpụ nke fọrọ afọ, ana ọkụri ya ọbụzie ka ihe a na-agba ya oke n'ọhịa ngwere n'ụzọ. But we can never let it be. And it cannot happen if all of us are responsible. We do what we have to do. And then parents, and ike na-azụlite ụmụaka ọ bụrụ sọsọ n'akwụkwọ, but morals at the same time. Always teach them how to pray. If you don't teach them, they will not learn. And if they don't know, they don't know. And there will be a time it will boomerang. Enwere onye m na-ajụ tata nsị a kedụzi maka ụmụ ya ndị dị, I think some are 20, the other one na college, third year. Na-asị a kedụzi maka ụmụ ya ọ na ha ada abịazi ụka ọ sị m na ha ada ekwezikwa abịa. Okay, very understandable. But the advantage o nwere bụ na o nyere ha injunction na bịa in as much as you know under this roof and you're under 18. Now from the day ya will go until you low 18. Nyaku ni rajebuka, ni emegini, ni gesie. And hani ne megidelia, onwegodi ha jelo agafeta nebu no kade. Or at least umaka kagene mena fanna, mama ha so okay, at least na ha kana echeta ihe megene, ihe akuzi ha no maka. Ujo na atiansia, ujo atozinage. Ebe obo na ezugidego ha, sunye ha na egwu nke Chineke ha to when they become parents. Nwa ụmụ nke ha, mgbe ụmụaka kpụgharị ha hinne ha emegene ha chọbakwa Chukwu because they were taught. Mana ọ bụrụ na ịzụnyere ha ụbọchị ụka ịdị naanị na bed na-alarụ ụla ma ị na-ene TV na ike gwụcha gị ị na-emekasị etu a ị na-emekasị nsogbu adịrọ mbọsị nta emegene achụọ na owere nchi. Chineke chọrọ ka anyị niile dị responsible, ka Chineke nyere anyị aka ka anyị lụọ ọrụ niile etu o si kenye anyị ya n'ezinụlọ anyị dịka nne, dịka nna, dịka ụkọchukwu n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ekwe n'otu Chineke ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke nwụrụ
nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, chukwu si na chukwu, ihe si n'ihe, ezi chukwu si na ezi chukwu, amụrụ ya amụ, eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria, site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri Chukwunna, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwerenụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, ụmụodibo gị agbakọtago ọnụ n'obi gị tata iji welu okene gị maka ọtụtụ ngọzi gị, maka amala gị n'ebe anyị nọ. Anyị na-achọkwazi iwelu ọtụtụ ebumnobi anyị gosipụta gị, n'ihi na anyị nwere nchekwube na ị ga-aza ekpere anyị. Niwe naye nụrụ anyị anyị.
dịwa n'anyị nụrụ anyị ya. Ka anyị natazie isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ. Were m ihe dị gị mma, enye nke onwe m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma, enye gị ndụ m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m, were m ihe dị gị mma. Onye fly n'anya Chineke ji ike niile, tata ka anyị na-ebunye afa gị enu ịtọ n'ime ofu dị ngọzi. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ anyị niile ma gbuola anyị mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Chibụzọ Nweke na-ayọ ngọzi Chineke na aja masị n'ụwa. Rịọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Dị nwenụ Chineke anyị, biko gọzie onyinye ndị a anyị bụ ụmụ odibo gị na-ebutere gị, were ya mee ka anyị site n'ịkpọku aha gị ghọrọ gị aja dị ebighị ebi. Ka anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ
Kulienụ. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị, onye rọgoro n'eluigwe kacha elu were nọdụ n'aka nri nna, bịa zitere ụmụ ya ndị o si n'ụwa ghọta mmụọ nsọ nke o kwere na nkwa. N'ihi nke a ka akụkụ ụwa niile ji jupụta na aṅụrị nke na-enweghị ube. Igwe ndị mmụọ ọma na ike niile nke n'igwe na-ekwu ukwu otito oge niile na-asị: Nna anyị dị nsọ, ezi nsọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị asọsọ erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha, nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, renu ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nọ na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa, ka anyị ebunye gị achịcha nke nọ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị.
ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị sebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. ụmụnne m na Kristi, na nụ nwa atụrụ nke Chukwu, na onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Chineke nna anyị na-ekwupụta ịdịkọ n'otu nke atọ n'otu dị ngọzi dị ebighị ebi. Biko mee ka ihe omimi a anyị natara wetara anyị nzọpụta nke ahụ na mkpụrụ obi. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection is for Father's remembrance. And when onye nwere nna here, onye ọbụla nwere nna, so a na-echeta ndị nna. Onye ịchọ icheta, akwụkwọ dịkwa n'azụ too. The annual Catholic Appeal Campaign is still in progress. Thank you to those who already made a pledge. If you need an envelope, they are available at the back pews. You see them, those both sides. We hope for your support to the charities of the diocese. Thank you for your generosity. If you are requesting Mass, you request 2 weeks